Biko, nyere m aka butuo m. Hey, butuo enu nna m, biko butuo. Hey! Hey! Ụmụ. Hey! Kamgbe ụkụtụ. Eh? Chief, ma ghọta. Elebe m Kamgbe ụkụtụ. Chief, elebe mpa gị nọ ka m sị happy birthday. Mpa onye? Akpọkpọrọ m n'afọ na m metere mpa gị cake. Ya ka m ji buru cake abịa nụ na. Ị ga-aga n'ala ili gị ibi gị ahụ. Ewo. A ma akpụpụ ala ili otu ese ịga ozugbo gị ga nga ahụ gagasị ahụ happy birthday. Mgbe m sị gị metere m cake, akpọrọ m mpa m ahụ. Ọ na m kpọrọ ese ọwụ mpa m must he be my biological international father? Oh. Onye mege ihe awụ Chief Mike Ume Udemba one of Amichi. Eh. Nwoke gburu ọkpụrịkpọ. Nwoke mụchara ụmụ otu eziga na ụmụ ya niile, eziga na ụmụ ya niile from A to Z. Ya zụcha sịrị ya gbuo ha. A to gị? A to Z. A to Z, Chief. Ha mechie gị ọnụ. Hey! Mechie gị ọnụ, ledo gị ga-enye m correction. Ihe na-enye m correction ugbu a na-ewu nụ. Nwoke mewu onye nwere obi mmanụ. A man unto Christ, ya nwoke nọ n'ime Chukwu. A man unto Christ. Mgbe nwoke mgbe ụwa ya mbụ before ya lụọ nwaanyị n'ụwa ke. Mma m ka ọ bịara ala di ọ nwoke na amụ m. Ya bịara mma m dị mma m gaga imere guy. N'ụwa ya. Megide guy, megide guy, gote gaga mere guy. Mege n'ime shi, o ji wụrụ shi mụrụ m mpa m mpa m mpa m tụwa mma m ime gbabiri Hey! nwụfuo hapụ m nọrọ nga ata ahụhụ. Asọwụ Chief Udemba, Udemba one of Amichi. Asọwụ Udemba one of Amichi mụrụ m. By now ihe m na-awụ ụwa ọkpụrịkpọ mmadụ ma ọwụọ m nwụrụ ihe a na-akpọ m ha atọ nto glory. Ọ ihe m na-awụ. Eh, Chief, eweliwe. Eh, eh, Maazị Udemba ya ka m sị happy birthday. Ọnọdụ ya ọ bụrụ onye ọbụla ga-asị ya happy birthday, o nwere ụdị ndị mmadụ ga-awa bịa mmeghe ụzọ ha ga-asị ya happy birthday. A na-ele anya na a na-elelite anya elu were asị ya ha. Ọ bụrụ ịgara isi ahụ gị gị lere ote Udemba happy birthday. No, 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 ịgbalịala metere m cake, hapụzie ndị ga-abịa isi ya birthday bịa ma ama ụdị ndị ọwụ. You can remove. Chief, mgbe ọbụla ị na-akparị ka mmadụ. Ọ ịwụ mkparị nyere onwe gị nwedị mkparị mmadụ ngwụ to you, to yourself. Ịwụ mkparị nyere onwe gị. Ụmụazị ibe gị ji pụta n'ime placenta ote ha ha pụta ote gbatịa gị gị hapụga growth gị n'ime afọ bụbụrụ abụbụrụ isi were ntutu isi dị ka ntutu ntutu sapo sponge. Ee, Chief, biko. Biko, tiri gị ka Eh, nkịta. Maazị Udemba, happy birthday. Hapụ Chief. Ọkụkọ, happy birthday. Nwa ọkwa anụ ọzọ ịbịara bịa iwetara m ọnụ lakwa aka ahịa. Chief Udemba, Udemba one of Amichi. Amichi kwanụ ndị ọga m uwe onye Amichi gị nwa onye Amichi ịkara ịwụ mpa m asị mma m kwetere lụọ ọgụ ihe m kara ịwụ dawu onye Amichi mana ebe o mee na-eme. Happy birthday, sir. I wish you long life, good health, good health kwa ka m si kpọ ya ọra, good health, good health, mma ọnụ ka ewu, good health and prosperity unto you and unto your children. Ụmụ gị ga-ele gị nka. You will live to reap the fruit of your labor. There will be no obstruction or up, something shun into your life. Thank you, sir. Thank you, sir. And celebrate your birthday. Cake emere m ya n'aha gị mana ọgụdị erughị nso ebe ahụ ị nọ. Anyị ga-atapụrụ gị cake ebe a. Anyị tapụrụ gị cake, anyị ṅụpụrụ gị mmanya, then kpepụrụ gị ekpere. Chukwu gọziere m gị, sir. You are a father. Continue to be a father in Jesus' name, amen. Happy birthday to you. Ooh, happy birthday to you. Ooh, happy birthday, happy birthday, happy birthday to you. Ooh. Nwa gị nwoke kwanụ m ele aha ya crowd crowd controller, crowd DJ, crowd controller. Ọ ihe nwa gị nwoke wụ onye kwuekwanụ mmadụ ihe mụrụ nga ahụ wụ brain gị mụọ English wụsọ ọ na-asụ bekee ụtọ. O kwesịrị iwe onye ọcha ma ya dịwa. Happy birthday, sir. Elu ụmụazị a wetanụ mma anyị gbuwala obi n'igwe cake tapụrụ ya ihe ụda anyị mere ụwa ya dị ụtọ ọ dị. Ee, ahụ.